akụ ferecha ọ dara awọ. Ihe o ji abalị eme njọ ji wee were abalị eme njọ bụ na oche na chi agaghị abụ. Ọ gbapụrụ ya n'obi na chi hụ na ihe zoro ezo ga-apụta ihe maka na mmiri zoo ala ga-amarịrị. O nweghịkwana ka nnụnụ si wee fefee n'elu asị na ahụ okpuru afọ ya anya. Ntị adịkwa. Nkechi na Gabriel na-arụ ọrụ n'otu ụlọ ọrụ. Nkechi na-achụ afọ 40 ebe Gabriel dị afọ 40 na ụma. Ọ bụ ihe ụwa mere Gabriel ọlụghị nwaanyị n'oge. A na-eme ọ dịka ọ bụ anaghị eme. Ọ bịala anya ebe ọ na-adabara anya na Nkechi. O wee sị na ọ ga-adịkwanụ mmanya wee gwa Nkechi okwu ọlụlụ ka ha abụọ ma na-ejim ụwa. O mesịa kulie gwa Nkechi sị ya, nne, achọkwara m ka anyị lụọ. Ebe m matara gị matakwanụ m ka ezi ihe ga-egbochi anyị bụ di na nwunye. Nkechi lecha Gabriel anya malite chewa anya ọchị. Ọchịcha ya ọchị si Gabriel nye ewe n'iwe na ọ bụghị ụdị mmadụ ya ka ya chọrọ. Gabriel ajụ ya ka ụdị mmadụ ị chọkwara. Nkechi asị ya na ya chọrọ nwoke nwunye ya nwụrụ anwụ maọbụ nwoke nwunye ya lara ala. Gabriel ele anya hụ na onye ọ na-etiri aka enweghị eze. Ọ hapụ Nkechi chọrọ onye ọzọ lụọ, mana ọchịchọ obi Nkechi ọ bịara. Ọchịchọ obi ya mechara bịa. Otu nwoke nwunye ya lara ala ji naanị otu nwa nwaanyị bịaziri Nkechi okwu di Nkechi ewere lụọ ya. Nwa nwoke a dị naanị afọ 10. Oge alụbatara Nkechi, nwa nwaanyị a were Nkechi dịka nne ya, na-asọpụrụ ya, na-akwanyere ya ugwu. Mana obi Nkechi adịghị mma n'ebe nwatakịrị ya nọ. Ihe na-ewe iwe n'ebe nwa a nọ bụ na di ya hụrụ ya n'anya hụbiga ya oke karịa nyanwa. Ịmara na ndị ada na nna ha na-abụkarị, nna ha anaghị eji ha egwu egwu. Ọ bụ ya bụ ihe na-afụ Nkechi. Nkechi amalite na-agbaso nwa a ajọ, na-enye ya ntaramahụhụ na-enweghị ihe o mere. Malitecha nwa di ya ọkụ ka ọ kpọrọ nwa akpọrọ ikwu nne ya na ya na nwatakịrị ya ga-ebi. Di ya sị ya na ụdị ihe dị etu ahụ adịghị. Di ya emesịa kpọọ ya jụọ ya ma o nwere ihe nwa a mere ya. Ọ sị ya na ya gwara ihe ya gwara ya na ọ chọọ ka udo dị n'ezinụlọ a, ya chọọ ebe ọ ga-akpọga nwa a. Di ya sizie ihe ahụ dị abụọ otu mee na ihe ahụ ga-emechi bido taa menwe. Nkechi asị ya na ọ dị mma. Di ya eme ka ọ mara na ọlụlụ alụlụ ya bụ iso lezie nwatakịrị ya anya, iso nyere ya aka zụọ ya ka nwa ya, mana ọ bụzie nke ahụ nwoke a na-ekwu ka Nkechi na-ege. Nkechi nọ na-eche ihe ọ ga-eme nwa. Ọ gakwuru otu enyi ya nwaanyị na-eme anya na ọ bụ eze nwaanyị, si ya mere ya anya bụ nwa ka ọ hapụ ibu uru. Eze nwaanyị achịcha sị na ya ga-eme nwunye, mana o mere otu nwoke ọ ga-akpọgara ya, na nwoke a bụ ezigbo dibịa katara ahụ na ọ ga-emere ihe ọ bụla ọ chọrọ. Nkechi ekele ya. Ụbọchị ha kpara akpa eruo, ha abụghị soro gawa n'ebe ahụ. Ka ha rutere, dibịa jụọ ya ihe o ji maka ya wee bịa. Ọ sị ya na o mere otu nwa di ya ji, na ọ na-atụ egwu na nwata atolite echi na o nwere ike imekpa ụmụ ya ahụ, na ọ chọghị ihe ga-anọchiri ụmụ ya ụzọ, na ọ chọrọ ka o mee nwa ka ọ hapụ ibu uru. Ma dibịa sị ihe ọ ga-eweta na ọ ga-eweta ntutu nwata, chita efe ọ na-eyi n'ime. Nkechi ekele ya laa chịtasị ihe a gwara ya chịta. Ma dibịa gwacharala ya ọgwụ wee bunye ya otu udu, si ya gaa n'ebe a na-eli ndị mmadụ gaa lie ya. Nkechi anara ya bụ ọgwụ, kelee ya ma jụọ ya ma onye ọzọ nwere ike ịga lie ya. Dibịa si ya na ihe dị mkpa bụ na elili ya eli n'ebe a na-eli ndị mmadụ. Nkechi ekuliela nwa. Ka Nkechi laruru, egwu ekwe enyi ya gaa lie ya bụ ihe. Ọgwụ enyi ya nwaanyị. Enyi ya nwaanyị bụ ihe nyere ya ka bụrụ ya bụ ite gaa lie. Ọ pụta gwa Nkechi na ya eliele ya bụ ihe. Ka elichara ya bụ ihe, Nkechi wee tụrụ ime. O wee gaa ịmụ nwa, mụọ ejima. Ejima Nkechi mụrụ bụ nwaanyị abụọ. Ka mkpụrụ ụbọchị na-aga, ụmụ Nkechi anaghị eto eto. Emegidere ruo afọ 3, ụmụaka adịsị ka ihe na-enweghị spinal cord. Ha anaghị anọsi ọdụ nke ha ji ehi ugbe ya fọdụzi ije ije. Ha bụrụ ntaramahụhụ nye nne ha, na ahụ ka nne ha na-eku ha. Ekuru onye ahime onye nke a na-ebe akwa. Okulite onye ahime onye nke a na-ebe akwa. Nkechi amalite gbagharị ma chọwa solushọn, chọwa ihe ọ ga-eme, jụgharị nwa ese. Ọgụ ụlọ ọgwụ asị ya na ụmụaka dị mma na onweghị ihe ahụ. Ebe ndị ọ garịchara onweghị nke nwere isi. Nkechi wee kulie gachie nwa azụ na be nwa dibịa ahụ gwọrọ ya bụ ihe, ka ọ mara ma ọ bụ ihe ahụ ọ gwọrọ ya na-emezi ụmụ ya. Nwa dibịa emesịa amasị ya, si ya na aga emeghara anya bụ ihe, mana tupu emeghara anya bụ ihe na agaga gbọpụta ya bụ ite n'ebe na-eli ndị nwụrụ anwụ. Nke a bụzi nke rara Nkechi ahụ. Ọ sị ya na ọ bụ na agbọpụta ya na ya bụ ihe na-agaghị emeghasị ya. Nkechi buru aka n'isi mmiri erikwala ya, na ọ maghị ebe enyi ya nwaanyị liri ya bụ ihe, tinyere na enyi ya nwaanyị ahụ lile ya bụ ihe nwụrụ aka ahụ ya bụ afọ gara aga. Nkechi elela ya wee hụ na mkpụrụ adịghị n'ụkwa ahụ ọ na-akwado epe. O wee gbara ọsọ gawa n'ụlọ ekpere, garuo kọchara ụkọchukwu ihe ọ na-agabiga na ihe ndị o mere. Onye ụkọchukwu sị ya ya gwa di ya ihe o mere. Nkechi asị ya na ọ ga-egbu ya n'aka, na ya were ọnụ ya gwa ya. Ọ sị ngwa ya ga-akpọ di ya ka ha abụọ soro bịa. Nkechi ala gwa di ya sị ya anaghị aga. Ọ sị ya na onye ụkọchukwu sị na ha abụọ soro bịa na ọ ga-agwa ihe ha ga-eme ka nwa ha ganwe ije. Nke a bụzi ihe metụtara di ya. O wee soro ya wee gawa. Ka ha rutere, onye ụkọchukwu wee kelee ha, wee bido n'isi wee tọsara di ya bụ ngwugwo. Ihe a wee rie nwoke mmadụ ọnụ. O wee jiri obi ọkụ wee gbagha Nkechi. Nkechi a na-ayọ ya. Ọ lara obupụtasara Nkechi niile akpa ya niile ezi, si ya si ebe ahụ lawa na ọ chọghịzi ịhụ ụkwụ ya n'ime ụlọ ya. Biko niile Nkechi yọrọ onweghị nke metara mkpụrụ, maka ọsọghị ntutu wee tanya bụ nwoke arụ n'isi. Di ya wee mechie ya wee tanya n'ike na asọghị nsị. Nwata a na-agbakarị ala ka ekechie na ọmụma nweghị ihe mere ya. Ụmụ Nkechi abụrụzi ihe gwọrọ n'ala. Aka nsị ya wee si etu a wee baa anya ọnụ. Gee m ntị, ọ bụkwa onye ọbụla ka a na-eme ihe ọjọọ ka ị na-eme ha ka ọ na-alachighara gị. Mmadụ dị iche iche, mana ihe na-agbara ha ọgụ karịrị.
Ịbụ onye nwere amara mgba, amara ya ga-awụ gị n'ala mebọọ gị. Ntị adịkwa. Ya gazie.